n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Fada sonyela na Jamas mmadụ ncha gbakọrọ ọnụ n'ebe otuto dịrị Jesu Kristi. Praise the Lord. Hallelujah. Amen. The Lord is good and all the time. Anyị ji obi aṅụrị na ekene wee zukọ ọnụ n'efife a na Jamas isonye nzukọ Kristi wee runye Jamas nke ụka nke 27 Sunday na ordinary time otu ụka si agụ afọ. Ọ bụla anyị ohere ikene Chukwu maka na ọ bụla anyị chi maka onyinye dị iche iche nke o ji agọzi anyị, kachasị onyinye nke ndụ, nchekwaba ndụ ọ na-echekwaba anyị
nnọnyere ya, igozi aka ọrụ anyị, igozi ezinụlọ anyị. Anyị na-asị ka otito dịla afọ asatọ kasị dị elu n'afa Jizọs. Ọ bụkwazi ohere anyị ga-eji chọọ onwe anyị na ezinụlọ anyị n'iru Chineke, na-ayọ ngọzi nke ya. Ya bụla anyị nna, bụla anyị ife niile, ya ka anyị na-ebeku, na-ayọ odudu nsọ na nnọnyere ya, ngọzi ya n'aka ọrụ anyị, ezinụlọ anyị na isi ụmụaka anyị, ka izu ụka abụla anyị nke a gọziri agọzi site na Kristi onye nwe anyị. Iji kwadozi maka nnukwu ife omi ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emeghela ya Chineke mgbagharụ maka njọ. Gị onye zitere igwe obi chegharị echegharị, onye nwe anyị mee ebere. Ebere. Gị onye bịara ịkpọ ndị omenjọ, Kristi mee ebere. Ebere. Gị onye nọ n'aka nri nna, ịrịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ebere. Ka Chineke ji ike niile merụ anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga wee duru anyị na ndụ ebighị ebi. Otito dịrị Chineke n'elu kacha elu.
arịrịọ kọsara Chineke mkpa gị nwe online ọ ga-aza gị. Chineke pụrụ ime ife niile, onye dị mgbe ebighị ebi, afọ ị na-emere anyị karịrị ihe ọbụla anyị kwesịrị ka emere anyị, ma ọ bụ ihe ọbụla anyị pụrụ ịtụ anya na aga emere anyị. Anyị ji ume na-arịọ gị ka ị gbaghara anyị mmehie anyị na nke na-anyịdo anyị n'obi. Biko nyekwuo anyị ngọzi dị iche iche nke anyị apụghị ike ịyọ gị. Anyị na-arịọ gị ihe ndị a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị Chukwu ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Dinwenụ m Chineke kwuru sị, ọ dịghị mma ka nwoke nọrọ naanị ya, aga m eme ya onye ya na ya ga-anọ, onye inye aka nke kwesịrị ya. Ọ bụ aja ka dinwenụ Chineke jiri kpụọ ụdị anụmanụ niile na anụ ufe niile. O detere ha ka mmadụ ahụ nye ha aha. Aha ọbụla mmadụ ahụ kpọrọ anụmanụ ọbụla, ọ bụ aha ahụ ha na-aza. Ma n'ime ihe ndị a niile, o nweghị onye enyemaka ọ chọpụtara kwesịrị ekwesị inye mmadụ ahụ. N'oge ahụ, dinwenụ m Chineke mere ka nwoke mbụ ahụ daa n'ụra. O nwekwara otu ọgịrịga site n'ọgịrịga nke nwoke ahụ nwere. O mechikwara ebe o siri wepụta ya. Otu ọgịrịga ka o jiri kpụọ nwanyị, detere ya nwoke ahụ. Mgbe nwoke ahụ hụrụ nwanyị ahụ, o tiri mkpu sị, nke a bụ ya. Nke a bụ nnọọ otu n'ime ọkpụkpụ dị n'ime ahụ m. N'ezie, ọ bụ ọnụ ahụ m. Aha a ga-akpọ ya bụ nwanyị, n'ihi na e sitere n'ahụ nwoke wepụta ya. Ọ bụ nke mere nwoke ga-eji hapụ nne na nna ya, ka ejikọta ya na nwunye ya, ha abụọ bụrụ otu ọnụ ahụ. Okwu kọsebuwa ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Chukwu egwu na-eso ụzọ ya. Tụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe aka gị pụtara ka ị ga-eri, aṅụrị na agamnihu ga-abụ nke gị. Tụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Nwunye gị ga-adị ka osisi vaịn na-amị mmịmị n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube n'oche nri gị ka o mee osisi oliv.
ka ga-esi gọzie ndị na-atụrụ Chukwu egwu, ka Chukwu si na Zayọn gọzie gị, ka ịhụkwa agamnihu nke Jerusalem dịkwa ndụ ụmụ gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Ma n'ime Jesu ka anyị hụrụ onye mere ka ọ dị ala nwa oge karịa ndị mmụọ ọma, ma ugbu a ejiri otito na ebube kpube ya okpueze, maka na o were onwe ya nye n'ọnwụ. O sitere n'amara Chineke nwụọ ọnwụ maka nzọpụta mmadụ niile. Ebe ọ bụ na Chineke bụ n'obi ịkpọbata ọtụtụ ụmụ ya n'otito, o kwesịrị ekwesị ime ka onye ahụ ihe dum dịrị na onye ahụ ihe dum sitere na ya dịrị zuo oke n'ahụhụ, ebe ọ bụ onye ndu ga-akpọbata ha na nzọpụta. Ọ pụtara na onye ahụ na-edu nsọ na ndị ahụ a na-edo nsọ bụ ndị si n'otu agbụrụ. Ọ bụ n'ihe a mere na ihere emeghị ya ịkpọ ha ụmụ ya. Okwu nke ose bụ ụwa. Hallelujah, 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 hallelujah. Onye ọbụla hụrụ m n'anya ga-ejidesi aka ike n'okwu m. Nna m ga-ahụ ya n'anya, anyị ga-abịakwute ya. si n'ụzụma dị nsọ nke Maka dere. Ụfọdụ ndị Farisii bịakwutere Jesu iji legha ya hụ ihe ọ ga-aza ha. O megidere iwu
ma ọ bụrụ na nwoke gba nwunye ya alụghị m. Jesu jụrụ ha sị, gịnị ka Mozis nyere unu n'iwu? Ha zaa ya sị, Mozis kwenyere ka nwoke dee akwụkwọ alụkwaghị m nye nwunye ya n'aka, bịazie chụla ya. Jesu wee sị ha, ọ bụ na ihe ekwensu ekweghị ekwe unu ka Mozis si jidere unu iwu a otu a. Ma site na mmalite okike, Chineke mere nwoke na nwunye. N'ihi ya ka nwoke ga-eji hapụ nne na nna ya, ha abụọ wee bụrụ otu ahụ. N'ihi ya ha abụghịkwa abụọ kama otu ahụ. Ya mere, mmadụ ekewakwala ihe Chineke kekọtara ọnụ. Mgbe ha banyere n'ime ụlọ, ụmụazụ ya jụrụ ya ajụjụ n'ụzọ banyere okwu a. O wee sị ha, nwoke chụpụrụ nwunye ya gaa lụrụ nwaanyị ọzọ, ikpe mara ya, maka na ọ na-akwa iko megide nwunye ya. Otu aka ahụ, ọ bụrụ na nwaanyị achụpụrụ achụpụ, di ya chụpụrụ, lụrụ di ọzọ, ọ na-akwakwa iko. Ndị mmadụ na-akpọtara ya ụmụ ha ka o bikwasị ha aka, ma ụmụazụ ya na-achụchasị ha azụ. Ma mgbe Jesu hụrụ ihe ndị a na-emenụ, o jiri iwe bara ha mba sị, hapụnụ ka ha bịakwute m, ụmụntakịrị ndị a, unu egbochikwala ha, n'ihi na ọ bụ ụdị ndị dị otu a nwe alaeze Chineke. N'ezie, onye ọbụla na-anabata alaeze Chineke dịka ụmụntakịrị, o nweghị ike ịbanye n'ime ọchịchịrị. O wee kuru ha n'aka sị, bịakwutenụ, bikwasịkwa ha aka n'isi sị, gọzie ha. O wee kuru ha n'aka ya, bikwasị ha aka n'isi ma gọzie ha. Ozi ọma nke Onyenwe anyị. Ka anyị sikwa n'ozi ọma anyị nụrụ nweta mgbaghara njọ. Praise the Lord. Hallelujah. Ọ bụ na Chineke dịrị gị mma, gosi ya na obi dị gị mma, kụọrọ Chineke aka. If you are happy and you know, clap your hands.
If you're happy and you know, clap your hands. If you're happy and you know, I really want to show that you're happy and you know, clap your hands. If you're happy and you know, shout amen. If you're happy and you know, shout amen. If you're happy and you know, and you really want to show that you're happy and you know, shout amen. If you're happy and you know, laugh for Jesus. If you're happy and you know, laugh for Jesus. If you're happy and you know, and you really want to show that you're happy and you know, laugh for Jesus. If you're happy and you know, hug your neighbor. If you're happy and you know, mark your neighbor. See, I'm not going to drink number one name. If you're happy and you know, and you really want to show that you're happy and you know, mark your neighbor. See, I'm going to drink. If you're happy and you know, do therefore. If you're happy and you know, do therefore. Amen. Psalm 16 verse 11 says, in the presence of God there is fullness of joy. So mgbe ọbụla anyị nọ n'iru Chineke, anyị ga na-enwe ọṅụ. Kedu ife anyị ga-eji na-enwe ọṅụ? Maka na anyị ma na onye anyị bịakwutelu ga-emere anyị ife ọma. Chukwu na-eme ife ọjọọ. So ọ ife ọma ka ọ na-eme. And onye mere ife ọma, ọ na-eru uju ka ọ na-enwe aṅụrị. That is why akwụkwọ nsọ ji kwuo, see, in the presence of God there is fullness of joy. N'ife Chineke chere anyị n'iru n'ife ọgụgụ. Ife ọgụgụ a bụ ife a na-agụkarị ma a na-agba akwụkwọ kwe. Chineke ụka tinyere anyị ya taa igosi anyị mkpa ezinụlọ dị. Abụ ọma kwuru sị, ngọzi na-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eme gịnị? Na-eso ụzọ ya. Onye ada atụ Chukwu egwu na-eso ụzọ ya, kedu ibe ya eme? Nsogbu. Oge akwụkwọ nsọ kwuru na ngọzi na-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ebere mbụ na ngọzi a ga-eso gị n'ezinụlọ gị n'afa Jizọs. Anyị ma na ife ọbụla nwere ife ya na ya. Ngọzi Chukwu nwekwara no cost. Onye na-arụ ọrụ a na-akwụ ụgwọ nwere ife ọ na-atụnye ewe na-akwụ ụgwọ. Ọrụ eziokwu. So ngọzi Chineke nwere ife ọ na-ewe, even though not the gratuitous. Nzọpụta Jesu nyere anyị, ọ nwere ife o were ya nzọpụta wee bịa. So na ọ nwekwara ife ọ ga-ewe, maka na ọ nwere ife a na-ewepụ n'anụ wee na-eme gịnị? Wee na-eli anụ. Asị na onye gbaa bọọlụ ọlacha oroma. And so ọ nwere nke anyị ketara anyị ga-eme ka ngọzi a wee zuo oke. Ị na-ebe anya n'ife ọgụgụ echere anyị n'iru rara m ife ọgụ nke mbụ na ozi ọma ebe a kpalụ ezinụlọ afọ ọfụma. Tupu anyị abanye na o nwere ife melụ n'ife ọgụ nke mbụ a. Genesis chapter 2 from verse 19, the Bible says, from the dust of earth, na aja Chineke si na ya kpọpụta ụmụ anụmanụ dị iche iche wee kpọtala ya Adam, right? Wee sị Adam nya mee gịnị? Nya baa afa afa ka ọ malụ ma ọ ga-afụ onye enyemaka tosiri ya. Na anyị ife ọ pụtara bụ na anụmanụ niile nwere nke nwere afa before then. Fanche nwere nke nwere afa. Chineke sị ya baa afa afa. And the Bible says, verse 20 say, whatever name Adam called each of them, that became his name. Afọ ọbụla Adam balụ nke ọbụla mesịalụ bụrụ afọ ọ na-aza. And so na fe nweburu afa. Dị afọ ya na-enye anya. Ọ bụ na agụ
ọdụm, hippopotamus, these wild animals. Na Adam balụfe ewu baa afa atụlụ feme gịnị bazabịa mana ọ na-elefe anya baa afa ife afa abụrụ wild animals a na-atụfe egwu edeberefa n'ụlọ ofu ewu baa ewu kpọọ ya goat, kpọọ nke atụlụ, kpọọ nke cat, dog, ndị a bụrụ domestic animals ebili n'ụlọ. ifu na ọ dị mkpa afa anyị na-akpọ ife, maka afọ ịkpọrọ ife defines your relationship with ife afọ. Take for example, ọ bụrụ na gị na mmadụ na-emekọrịta ife, ife onye as a competitor, onye gịrị a na-azọ ife, oge niile gịrị a na-eme gịnị a na-azọ ife maka ifu gị ya ka onye na-compete with you. ife ya ka collaborator unu na-atụ alụ otu ide ga-esi wee na-aga na-atụ onye fọ kọrọ ibi ya na-atụkọ alụ. ịkpọ ya an enemy, ilu ada, ọgụ ada, anụbasebe. ịkpọ ya friend, unu abụrụ gịnị double friends. afa onye bala ife amataga. even ife na-eme na ndụ afọ ịkpọrọ ya isi na ife a karịa na ọnwụ ife ya emenwe ọ karịa ahụ, maka na akwụkwọ nsọ kwuru Numbers 14:24, the Bible says, whatever I hear you say, I will do. ife ọbụla nnụrụ iji ọnụ gị wee kwuo emelụ gị ya, ọ bụrụ na nsogbu pụta ese na ife a karịa m na ma ya emenwu ya, ọ dị otu a isi na ha nsogbu erika, but I have a bigger God. Chineke egosi na ya bụ bigger God. So afa anyị na-aba ife o melụ gịnị ọ dị mkpa. ndị Igbo ji asị na afọ onye balụ nkịtị ya ka ọ na-eme gịnị ka ọ na-aza. So afọ ịbalụ ma onye gị na ya bi otu isi fụ ya, afọ ịbalị ya ọnya na-eweta otu isi emesi ya. onye gị na ya na-emekọ ife otu isi fụ ya, your perception afọ ịbalị ya na-eweta aka iji esi ya. afa Adam bagasịrị ife ndị a ka akwụkwọ nsọ kwuru na fa na-aza. Chineke wee sị maka ife ya ka nwoke ga-eji mee gịnị si na be nne na nna ya kunie ya na nwunye ya fabụlụ gịnị fabụlụ ofu. ọ dị mkpa na ezinụlọ na anyị ghọtalụ ịma na by the way ọ nwere ka ndị si eme ọkwa ndị ọbụla nwere ka fa si eme. anyị bụ ndị Igbo nwere ka anyị si eme, ndị anyị bi befa onwe ka fa si eme, ndị ọbụla nwere ka fa si eme. ibi na ọ na-abụ a na-eje ịnụta nwaanyị maọbụ ije ebe di asị ka amalụ ka ezinụlọ a si eme gịnị si eme. ndị nwere ka fa si eme ka ọ na nwere ka anyị si eme. ezinụlọ anyị na-avalụ ya, we value family. kpara anyị ji enwe na ụmụnne, nwee ụmụnna, nwee ikwu na ibe, because na ezinụlọ na anyị mere gịnị anyị ji akpọrọ ife. ọ bụrụ na ndị ọzọ ejiri akpọrọ ife na ife ama bụ sọ ya na partner ya nwatakịrị toluo declare independence nabara onwe ya, anyị nwa anyị aga-adị ka fa. ndị ọbụla nwere nke eji malụ fa. anyị ji ekwu okwu omenala na ife ndị ọ dị mma na ọ dịrọ mma ka o mee gịnị ka ọ na ọdịbendị deliver. so ezinụlọ ndị be anyị ji ya kpọrọ ife. ọ bụrụ na ya ejiri akpọrọ ife unu ama na think home. ọ because eji akpọrọ ife akpọ phone from Nigeria ịza onwe ọsọ anyị ịgbata maka na gịnị mere anyị ji ezinụlọ kpọrọ ife. so ezinụlọ dị mkpa. ọ bụrụ na ọ dịrọ mkpa Chukwu anyị edebie. Chukwu ada eme mistake. ife ọbụla Chukwu mgbe ọ na-eke ife Genesis 1 o kesị ọsị na ife niile o kere na mere gịnị na ọ dị mma. so I said it at the beginning na Chukwu ada eme ife ọjọọ. o Chukwu debere ezinụlọ because na ọfụlụ na ọ dị mma. and without families
mụ na ya amadị. Ezinụlọ bụ ntọ na anụ ụwa. Adam na Eve wee mugide wee mụsa ụwa wee ju na ọ sịfa be fruitful and multiply. So o wee welu Eve nye Adam. Ọ sị nọ ka Adam nwee onye enyemaka melụ gịnị tosiri ya. Na the first element dị na marriage bụ companionship. Companionship. Ya di na nwunye, kedu ife ọ bụ n'Igbo? Kedu bụ companionship n'Igbo? Unu asụ oyibo dị nne, kedu ife ọ bụ? Ịma na Igbo anya sikwa n'ike mgbe ụfọdụ. Kedu ife ọ bụ? Prọfesọ, companionship kedu ife ọ bụ? Onye enyemaka tosiri ya. Enyemaka mmadụ nwere ike, ọ dị more than that. It's more than that. Because enyemaka mmadụ nwere ike bụrụ a load, inyere ya ka o buru ibu a ị gabakwazie. Companion dị more than onye enyemaka. Ọ bụrụ ọsọ because enyemaka bụ enwe mkpa eme gịnị? Ana inyelụsị aka kedu ihe eme? Ịnaba? Mana otu companion, onye mmekọrịta, onye agbamume, vancha niile etinye ha ncha bụ ya. Vancha bụ ingredients dị na companionship. Maka na ofe onugbu ị na-esi nwere ife iji wee sie ọrịa. So o nwere ingredients. So companionship bụ the big food. Nni enwebezia enyemaka, nwebezia nnọnyere, nwa agbamume, tinyebe ha ncha niile vancha balụ na ya. And so ka ife afụ wee dị nwuo ọfụma, ọ dị mkpa na abalị ya afa Chineke balị ya. Companionship ọ ife o jidebe marriage. Mana ekwu maka ịba ife afa na ife ịkpọrọ ife ka ọ na-aza. Ọ bụrụ na afụrụ ya na ife a bụ onye agbamume, onye enyemaka, onye nkwado, and ịma ọ na-adị mutual. Ọ dị mutual. Ọ dị mutual maka na akwụkwọ nsọ kwuru si na fana abụ abụrụzi gịnị ịbụ afa bụzi gịnị ofu. So ọ bụrụ ofu ịma na enyemaka fụ dị gịnị dị mutual. Ndị Igbo si na aka nri kwa aka ekpe akwa aka nri. Na busu si na ife eji egwu ọnwa abụrụ na ọnwa ada etibe onye ọbụla ka ọ nọ na mmetụta arụ bụ gịnị ụtọ. So no, ịdaghala onye a adaghala onye a o wee bụrụ ya. Otherwise ama ebinwu maka onye chọbụ onye na-eme ka ya kedu ife ọ ya eme obilisi ya onye bịa na ya onwe ya ofu aka ekolu n'elu. Companionship kedu ife ikpeke ekpele ọnụ, imeke ife ọnụ, ịtụ alụ ọnụ, ife niile obi abụrụ ofu ọnya bụ na abụ ofu. Na o nwere onye ga-achọba nke ya sọọsọ maọbụ nke ga-adị ya ma ọ bụ na ọ dịrọ ya mma mịa wọkụ na ịma na enwerozi companionship abụrụzi one. Ọ ibu ofu n'ife niile. Asụ asụsụ bụrụ ofu asụsụ. Onwe ife achọ ime ọ bụrụ ọrazurume. Onwe ife achọ ofu ife anyị na-ekwu ka onye ọzọ na-ekwu. Companionship ibu ofu. Ọ bụrụ na ọ dịrọ ịmanụ oke n'ụlọ mgbada n'ọfịa. Mana Chukwu anyị ekwe ka ọ dị otu a n'ezinụlọ anyị. Maka na ndị nwere kafa si eme gịnị kafa si eme. O nwere ife eji malụ ndị ezinụlọ anyị na-eji akpọ ife kpata we celebrate it. Ma ime ego ma ịgba nkwụ ife gbasara ezinụlọ anyị na-eme ya ọ na-abụ ụlọ anyị nnukwu ife because anyị place a high value. Ọ dị m ka anyị na-eme ife Chineke kwuru. Ọzọ Chineke gbadata n'ozi ọma wee sị rapụ na ụmụaka kafa mee gịnị kafa bịakwute m unu egbochi na afa. Ilotala ife agwara anyị n'akwụkwọ nsọ na Old Testament, Proverbs 22 verse 6, the Bible says, ọ sị na train a child in the ways of God. Na otu onye na gị na-ama eme na ọ maara pịa. Na ọtụtụ n'ime anyị na-eje ụka ka na-ejesi ike si ebe tela aka na-abịa n'ụlọ ụka ka anyị ka ụka. Nke mbụ mmekọrịta ụmụnne. Nke abụọ na mkpụrụ akụnyelu n'ime
ọ na-adọta n'ebe Chineke nọ. So nọ dị mkpa na mkpụrụ afọ ka anyị mee gịnị? Akụnyekwu ya na ndị ọzọ, akụnyekwu ya n'imefa. Onye tote ọ na-esonye, onye tote ọ na-esonye. Ọkwa ya bụ legacy ọkwụrụ na-aga lineage anyị, ọ bụrụ nke si eru na be Chukwu. Ka ọkụ ndị nna nna anyị fa gụtalụ na ana mmụọ yara ịnyụ na ana mmadụ. O nwere akwụkwọ edelu n'isi Kanarinze asị na Batin of Faith, ndị ọcha wetara onye ya bụ the first Igbo bishop around our area. O were na-enyezi ndị ọzọ. So otu a ka nne na nna anyị fasi mee anyị mmiri Chukwu, tinye anyị n'ụka. Anyị nwa ụmụ anyị emesifa mmiri Chukwu, mana mgbe anyị ga-agbazi bụ ịdị na-eme gịnị? Echefu iru n'elu talụfa mkpa ọ dị ịchọba iru Chukwu. Maka na akwụkwọ nsọ kwuru na John 15:5, apart from me you can do nothing. Ịma na ife niile abụrụ about material success. Ọ bụrụ na nwatakịrị enwere formation, ọ tikwuzili ike kịta, maka na mgbe tele aka ena ya bino primary school, secondary, ị na-anụ only two voices, the voice of your parents and that of your teachers. Onya bụ voices ị na-anụ. So nke fa kwuru ka ịma, mana kịta ife na-agwafe okwu a na-agụtụ ya ọnụ, ada agụtụ ya ọnụ. And asị nọ ndị oyibo si na he who informs you forms you. Ife ị na-ege na-agwa gị okwu nye nwa na fọm ya karakta. Mana anyị ga na-eme nke anyị ịkpọtalụ Chineke ụmụaka dị n'ụzọ ịtọ. Nke mbụ, itinyefa n'aka Chineke n'ekpere, praying for them, ilotafa n'ekpere, iyo amara Chukwu n'isifa, iyo ngozi Chineke n'isifa, iyo ka obi fa ya ịpụ n'ebe Chineke nọ, iyo ka mmụọ fa ya ịpụ n'ebe Chineke nọ, iyo Chineke ka uche ya dị n'ebe fa nọ. Onye bụ presenting them to God. Nke Igbo abụza training, like I said, Proverbs 22:6. Na ịtọrọ nwatakịrị ntọ na n'okwukwe ọfịara ilozie. Ndị Igbo ji asị na ada amụ aka ekpe na gịnị na nka, ọ mụta ya na nwa ọ mara ya arụ. Ọzọ abụzi ịkpọzifa bịa ụka, ịfụ na afa jele ụka. Ọ bụgodu na ọbịa na ọ nụrụ ife ekwuru ma ọ na uche ya dịrị ya, ya nwee the habit na on Sunday na-eme gịnị na-eje ụka. Ya bụrụ habit, do na o kwesịrị ịbụ virtue, mana at least ya bụrụgodo habit na on Sunday o jere ụka, ọ dị aka onwe ife na-efunarị ya n'ụbọchị afọ ezuru ezu. It's a good habit. O megide ya ọ bụrụ virtue. Jesu ji wee sị hapụ nfa ka fa mee gịnị? Ka fa bịakwute m. Nọ ndị dị otu a na-achọ alaeze Chineke, ndị nwere omume ụmụaka, ndị dị childlike n'ife fa na-eme. Ụmụaka ife anyị ji malụ fa na fa na-atụkwasị nne na nna fa obi maka ife niile. Nwatakịrị ji asị na nwatakịrị be nne ya na gị na-emego ife ọ ebe na-akwa agwụgo. Ọ na-eli nri ọ nne ya ọ jere akwụkwọ nne na nna ya arụ nwa ya ọ biznes ya. Anyị were ụdị okwukwe a tie n'ebe Chineke nọ. Chineke na-emela anyị ife nne na nna na-emela ụmụfa. O nwere ofu aka akọrọ nwere ya wee mechie na ofu nwatakịrị na nna ya nọ na plane, fa na-eme travel, so emekata nwee turbulence. Ọ dị nnọọ heavy. Normally pilot kwere onye ọ na fast their seat belt si nọdụ anị, mana nke afọ karịa plane na-ejek ọ dịkata ndị mmadụ bido kpebe ekpele, onye ọbụla ụjọ jide onye ọbụla. Nwatakịrị ife ekele a na-eli nwekwuru ma biskit o ji ọ na-atali relax ya. This is so much relax, na-ata biskit na-eli ife ọbụla dị available na welgwo nke dị na tren ya na-eli. Ndị mmadụ na-ama jiji emegide ife a mgbe ife ide dịkwazi mma, seatbelt lights turn kwazi off,
Well, nobody decided. We say, why were you busy enjoying your biscuits? Every person was fidgeting. I said, my father is here. So long as Papa and again are there, Ujada to you. But there are villages, villages down home. Chinwike, Jenias, and village, they want to kill up Willow, your family, up Willow, Ojo, on I have Fortunata, Kediva, or watch Yaz. One of them and near Mobuna Gidiaka, Willow, organic oil, Onaga, or Chichia for Apollo, or Chichikadia, Manakariva Kaliobi. Oh, dear Bamuma, Kain and Wellebe Chukuno, Maida Bello na Chuku. Yes, if I will leak and wake city, challenging with wake city, Psalm 23 verse 4, you will say, even though I walk through the valley of shadow of death, I fear no evil. Gonna get him, Chidekenia, with thy rod and thy staff, you comfort me. So nanga na wungo ya hatum kana chukunia o di abamuma ka Chineke na nya ka yo chukwu na jamase o kwela anyị nkwa na ngozi na adị na-esuzie ndị na-atụli egwu na-esuzie bịara anyị bụ na ngozi a ga-eso gị na ezinụlọ gị site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwupụta okwu anyị na Chukwu. Ekwe m n'otu Chineke onye mere n'igwe na ihe niile ha na-akpọ anya na ndị anaghị akpọ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụ ụwa niile Chukwu si na Chukwu ezi Chukwu si n'ezi Chukwu a mụrụ ya mgbe emeghị eme ya na nna bụ otu ihe. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa ahụhụ nwụọ elie ya ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu ọrọgo n'eluigwe nọrọ n'aka nri nna ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ dị nwanyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpuru na-etokoro ya na nna na nwa onye si na ndị ahụma kwuo okwu ekwukwu n'otu nzukọ na apọstọlik ekwupụta m otu n'Chukwu na mgbaghara njọ. Ana m atụ anya mbilitere ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwerenụ ụmụ ndị na-edu anyị n'ekpere. Very good. Ndị ga-emfụ n'anya ka anyị were n'otu olu n'otu obi kọsara Chineke ọchịchọ nke obi anyị ka anyị nwee ụlọ anya na ife anyị yọọ Chukwu site n'okwe na ọ ga-emere anyị. Ndị kwa ya ga-agwa anyị ife anyị ga-aza.
ibu n'obi obi ajamasị nwa ụlọ ya na Chukwu ga-aza gị ekpere. Ka anyị ezinne Maria nne fụrụ anyị n'anya ka o bulu ayịyọ anyị bugara Chukwu site n'ikpe ekene Maria. O Chukwu onye pụrụ ime ife niile, biko n'obi ụwa na ebere gị chenụ ntị n'ụlọ arịrịọ anyị butere n'iru gị, ma mere anyị karịa ka anyị pụrụ ịyọ gị n'aha Jizọs.
ike niile ị nara onye nwe anyị biko nara aja nke ya ijiri iwu gị tọrọ anyị ntọala ya, nara ihe omimi a dị nsọ nke anyị bụ ụmụ odibo gị na-egwunyere gị iji kwụ ụgwọ anyị ji, were ya kpọbata anyị na nzọpụta na ịdị nsọ zuru ezu. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke jike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya. Anyị bụ ndị si n'ọchịchịrị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta akọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị onye bịara tupu erunye ya n'ọnwụ ka o jiri aka ya were nara, were achịcha ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya ruenu ya unu niile, nke ya bụ ahụ nke a ga-eduru nye maka unu.
mgbe ha rụchara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga, na-emenụ nke ya na ncheta nke ka anyị kwupụta n'ife ọmịiko okwukwe anyị na-eme ugbu a. nara ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị kwuru n'iru gị na-efe gị. Anyị ji umeanị arịọ ka anyị na-ata ahụ n'ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya. Gozie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọka gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị otu Kristi niile kwere gara aga, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngozi, nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị kamgbe ụwa tụrụ ụwa, were cheta ebe ndụ ebe ka anyị sorokwa ha na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Amen. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa tụwa niile.
were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị ga-aka ma n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Leenụ nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ ọbara Chukwu anyị na-ezinụlọ anyị ruo na ndụ ebighị ebi. Jesus is God, the solid earth, the ocean broad and bright, the countless stars like golden doors, thy straw, thy skies at night, the wailing storm, thy dreadful fire, the blazing wars on hay, the summer sun, the winter frost, his own creation's way. Jesus is God, the glorious band of golden angels sing, songs of adoring praise to him, their maker and their king. He was true God, he Bethlehem's crib on Calvary's cross, true God. He who in heaven eternal reigned, in time on earth abode.
Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, anyị eriela ihe ọgbụgba ndụ gị, anyị ejirila ihe ọgbụgba ndụ gị rijuo afọ, jirikwa ya ṅụjuo afọ. Biko nụ anyị na-arịọ, meenụ ka anyị yie Kristi ahụ onye anyị natara. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Chineke gọzie gị na jamasị a. Ngwa gosi ya obiọma gị Nwachukwu, kọrọ Chineke aka. Amen and amen. Otori Jesu, second collection. Aga m epuru gị kpere, Chimo, aga m akpọrọ gị isi ala, tụrụ gị mma. Aga m epuru gị kpere, Chimo, aga m akpọrọ gị isi ala, tụrụ gị mma. Aga m epuru gị kpere, Chimo, aga m akpọrọ gị isi ala, tụrụ gị mma. Aga m epuru gị kpere, Chimo, aga m akpọrọ gị isi ala, tụrụ gị mma. Otori Jesu, parish announcements. Our parish is offering religious instructions for young adults 16 and older who have not received all their sacraments, baptism, Holy Communion, and confirmation. Those of our other religions who would like to learn about Catholic faith are welcome. Please contact the rectory for further information and registration. All Souls Day, November 2nd, is fast approaching. We are dedicating candles to pray for our beloved departed. The donation is $30 for the entire month. If you would like to dedicate a candle, you may drop off the name and the donation in the collection at the rectory or at the rectory. More information, see form in the bulletin. Thank you. October is the month of the Holy Rosary. We invite you to join us to pray the Rosary every Thursday at 5 p.m. Let us honor Our Lady of Fatima in a special way by participating in the Rosary Rally Saturday, October 12th at 12 noon here at St. Fortunata's in front of the church. Anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. The diocese recommends being cautious when voting on Proposal 1 being presented as an equal rights amendment in the upcoming election. If passed, it could, in essence, insert gender ideology into child and adult sports, schools, hospitals, and even our churches. It would undermine religious liberty protections that the state constitution provides for Catholic and other religious institutions. Vote no. For more information, go to nyscatholic.com.
taa first Sunday of the month. Ndị nne biko pụtawanụ, ndị kwaya. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere n'obiọma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. ebe aka anyị dị n'afọ onye nwe anyị, ose bụ anụla ayịya anyị, onye nwe anyị nọnyere ụnụ. Chineke pụlemife na anyị na-ekene gị n'isi ụmụ gị ndị a, ndị Igbo kafa bụrụ nne na ezinụlọ fa ma na nzukọ. Anyị na-ekene gị maka ihe ọma nke iji fa arụ na ezinụlọ fa ma n'ime nzukọ gị rarịma na St. Fortunata Catholic Community nke ndị Igbo anyị. Anyị na-aja gị ma n'ife ndị anaghị gị ngọzi gị n'isi fa, otu fa si agba mbọ ịfụ na ọrụ ka gị na-aga n'iru, sikwa n'otu onye nwe anyị gozie fa na ezinụlọ fa, gozie fa n'aka ọrụ fa, gozie fa na ndị di fa, gozie fa n'aka ụmụaka fa, ka ọ ga-abụ fa were okwukwe na obiọma na-ejere gị ozi, fa na-afụ uru dị n'efem Chukwu n'ụwa. N'ikpeazụ fa na ezinụlọ fa soro ṅụrịa na alaeze gị site na Kristi onye nwe anyị. Ka Chukwu jike niile gọzie ma chekwaba unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Ọ bụ onye na-aza mama, ọ bụ onye na-aza mama, mama ihe gị mma ka a ga-emere gị. Mama ihe gị mma ka a ga-emere gị. Mama ihe gị mma ka a ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Otoruri Jesu. Next Sunday, the second Sunday of the month of October, mbọsị anyị ka anyị ga-enwe our general meeting. So Abasa Mass on Sunday, we will all go down to the basement for our meetings. Next weekend, ka Max na nwunye ya na-ezipụta nwa ha. Maxwell na Amarachi, I may invite to come to St. Clement the Pope for their child dedication. So, because flyer on our forum, Igbo, our community forum, so all Nema had a place and the time. For the time, was 7 p.m., October 12th. So, but go to the flyer on the forum to get some more details. Max Aja, right? Our community member, Onana Zebeni. Yeah, so Onyola Biawa, all he had the community on Saturday at St. Clement the Pope. I will invitation from
Igbo Catholic Community, St. Clement the Pope Catholic Church. I invite on the 17th of November for their annual bazaar and harvest. Mass will be 12:30 p.m. and bazaar will be 2:30 p.m. So all in November. So Kaina Akwado, we will still be announcing it so that we can go support them, so that they can come and support us too. Mogai Kairu. The Chewune family chọrọ ikele anyị maka last Sunday. Because come up quickly.